Nnewi, the automobile hub of Africa. Nnewi is a city located in Anambra State, southeastern Nigeria. Nnewi is an industrial and commercial hub. The journey towards becoming an industrial and commercial center started after the Nigerian Civil War that ended in 1970. After the war, Nnewi people lost a lot of their properties at the cities where they were residing. So, they now decided to establish whatever they have in their homeland that was then a typical village with no tarred roads, no major markets, just nothing. Within 5 to 8 years, Nnewi people were able to transform their village into an urban center, thriving in commerce and industry. That was how Akụ Ruo Ụnọ, which means wealth that has reached home, started for Igbo people. There are so many automobile markets in Nnewi city, but in this video, we will be touring a section called Nwagbara, where complete motorcycles, fairly used motorcycle spare parts, and some other things are sold. You will also get to see people that assemble motorcycles by the roadside inside this market. These are some of the reasons Nnewi is called the Japan of Africa. In the subsequent videos, you will get to see a tour of the other markets. Let's go. Nnewi. Akụkọ na better afternoon time don at 12 o'clock, and this na Akụkọ Tori News wey dey come to una for Blaze News Center. My name na Princess Ekeria. Abụ m Onye Okoyemeso. And Chinwakwa is my name. You're welcome. Before we give una the full news, make we start with the cream of the matters. The Vice Chancellor Thank you. Ọ dị egwu.